Biko, isiokwu m n'ụbọchị taa bụ mwuta. Anyị ga-atọpe ya atọpe ka anyị nyoo mwute anya, mara ihe dị mwuta n'ime ihe na-ewuta mmadụ. Ọ na-ewuta m na ọpụ NEPA m tigidere site na nwata ghọọ okenye, na ụmụ m anọ m mụrụ ka na-eti ọpụ NEPA. Ọ na-ewutekwa m na nwa m nwaanyị, ada m nwaanyị na-abara afọ 6, amatawala ihe ụlọ dọla etile ego maka ihe anyị na-akpọrọ ọnụ. Tupu anyị aga n'iru, ekelere m ọha nwe eze, ekelere m ndị nze ma ọzọ, ekelere m Igbo wu Igbo, ekelekwara m ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ shi ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Mmadụ kwesịrị iche echiche ya kpọọ ụka ya. Ọsadebe gwara ndị Igbo sị ha ha kwuo nke ha ka o kwuo nke ya nwa, ka Ojiọfọ kwukene ihe na-ewute ya dịka mmadụ. Buru n'obi na anyị abanyela ọnwa ọhụụ nke m na-akpọ Nọvemba. Aha ya n'Igbo wụ ọnwa igwu ji. Ọ na-ewute m na isi be nna m n'ụlọ m rute ahịa ukwu ebe m na-azụta ihe m na-eri eri na ụzọ ya adịghị mma dịka onye Igbo. Na-ewutakwa m na o nwekwara ụmụnna m ndị mụ na ha nọkwa n'otu obodo ahụ na ihe ahụ a na-ewute nọ ihe e kwuru na Jerusalem mere na Kapanọm dị ha mkpa nke ukwuu. Ọ na-ewutekwa m na ụgbọala anyị na-agbagasị ebe a na-emebiela, ebe onye Dubai na-agba nke ọhụụ nke a rụrụ n'afọ a, ebe ihe ahụ onye Dubai nwere o ji eri ụwa ma Chineke jikwa ya gọzie m n'ebe m si bịa dịka mmadụ n'elu ụwa mmadụ bi mbụ ihe nketa m n'elu ụwa na ana m enwetakwa ego gbaya ya mmanụ ihe m na-enwetakwa n'ala m, maka na anarana m ala m, ọ wụkwaghị m nwe ebe a, aga m bịara ịwụ anya. Mana ihe kacha ewute m bụ na ma ụmụnna m, ikwu m, ibe o metụtara anyị niile, na ihe ka ha mkpa wụ ebe ha na-aga iri ụwa ọma mgbe ha nwụchara. If anybody should tell you there is a place better than this place you know, as a human being n'okwu bekee, that statement alone is against humanity. O Ojiọfọ ekwu. Ebe ị hụrụ onwe gị dịka mmadụ bụ eluigwe gị, ọ dị gị n'aka imeme ya. Ịnọ n'ime ya, ịnọ n'ime eluigwe na-achọ eluigwe. Ọtụtụ erere ọkpụ aja ha, erere eluigwe ha na-amaghị ama, maka na ị na-ege akụkọ ndị ọcha. Getu nke nna gị, nna mụrụ ya ga-atụrụ gị asị onye mba gwa gị eziokwu. O Ojiọfọ ekwu. Igbo